Everybody's not again. 5,000 is in log last week now. Key we met things and things. If 5,000 come on be so low me I come on Tidukwa. How much? 5,000. It's a fugo. Nobody never. Look at my face. Hello sir. Hello sir. Hello sir. Are you mad? For 5,000 now. Chief for you. You say? Obodo. Never. For that 5,000. Chief for you. This evening you will die. Jesus. Come on, to gonna show noise in a cake. You what I now was got on big I finger your eyes in a cake. Now, I don't get 5,000 key were meeting something. So long the money come on now. I don't say nega. I don't go down. I want you not for you not for go na malaria. Young my money come on, Madam Ganya. I want my neighbor wine. To God, I want all of you them to the year by now. Why is no, don't want to wipe on now. The man, you know, cake. Can I let you be 4 months of pussy ever? Young my money is Woman, you know, cake. Obodo your 5,000. Yes. Ngwan, okay go be sorum na. Kepa ka bia now. Na wow. Na kwa ka isi aga. Ị na-aga ka ndị KRC mgbe ha na-eje machine na Holy Trinity. Ona ka ndị KRC si eme machine. Udo na we so ngere azụ na. Ya mba 5,000 we ihe dị ebe a. Are you playing? Nna lụọ m ego m. Ka m furu iru gị. Ike kata ka ndị KRC na ka ndị American girls. American girls. Ụmụazị lagbu nwoke na ice cream. Jesus. Ihe mewo ma aba n'ime ka nwetere gị ego gị. N'ime ebe. Na my house. You say? Jesus! Mommy, oh, my body they say. Udo. Ana m eche. Ị ga-eche. Akwụsị ka ịbaje weta ego. Ana m eche gị na ka ije si. I wonder. You are a criminal. Ebe a kumbia no lụọ ụlọ n'ime isi biri. Ana m eche go nye m my money. What you gbasara m na isi m nye gị ego ije si. Ka ị bịa wegharịa m. Na-asị m na ị ga-anyara anya. A few minutes later. Eche must know ya no eche. Hey, Epitago. Jesus. Na ebe a na-eche gị since ka ị na-emezi n'ihe. Na madam akwa nwa ego. Ị dakwa alụ ọfụma. Lụọ my money now, na enwe m things on things mmemme na mgbede a. Obodo ka na ebe a. Ọ bụrụ ngwa si m chelo gị, keke bụ na nka na ebe a. So, onwe na alụ. Ana nwebula aka ọlụ madam na akparịkwana m insult me not. Give me my money, come on ebe a na awa. Ọ ịsọ. Your money. So bad. No ebe a chere m. I'm coming. I want to take your money. Jesus. Keke bụ ya coming. Ka ebe si n'ime ebe ni ije me before. Wetin be this? This is not what the man do. Had he been here, I know you now. I give you a dirty slap. What do you want? Ọ na-eme isi yari. Ịba n'ime ukwu osisi pụta. Mana m ihe enyeriri m my money. Iwuliti. Ma alapụrụ gị ị na-eke eko. Ị na-alụ m ego. Ọrụ m bịa ebe a n'ife anwụ na-ata na ebe unu bi. Nonsense woman be. Until I get about 2 minutes, I come inside there and I deal with you. And I puala. It's a fully looking. Going never. Kina never. I was starting to be in there, maybe. Only one girl to move on. You jelly. Send the other and the other. How about me with they go never walk? Oh, my older sister. Thank God. Beba, see an chair 2 minutes for them, but I be Makia Mandema. Makia Duga. I forgot you. Oh, for that. You marry a delicate man now. Leave this place.
Chineke bụ ọgọ. Are you whining yourself? Chineke ọ dịka nyecha m anya nye gị onye a na-eyi egwu na-emere kedụ Nigerian film taa bụ for everyone so ijere ka gịrịta ogo nke gị mere ịsụ mkpụmkpụ unu chara na-ebuchi ibu onye ka mmụọ nsọ m unu onye bekọ ọba na ụmụ kwa isi oke kịta ka m ghọtara parafa oke ha chọ na ọha m isi ego ụjọ tụọ m ka mbụ nwa naba udo ka m chọrọ faba n'ime ebe afọ unji onye aka ha si aba unji azụ aba n'ime ebe unu adịkịrị na anyị ịhapụ m ebe a baa n'ime jelalụwa ụra dinara anyị na bed ọ bụkwa ndị nwere bed n'owute madam on the count of 3 on your marks achọrọ eji take one post nye mma money ọsọ ọ meghị ife ndị obosi ebe ozi abụgabụra m ka a na-emerụ para ị na-eko eko na gbafọ ndị nwara na nwa nka m ji wee mụ moto iche ịgba m dọrọ madam na anya mma nwa gị isi n'ọnụ ebe a nye mma money ọsọ ma ọsọ ozugbo narị arụ yes nye m ya ordinary 5,000 ị nwee ya jee zuo ya na main market ka ejide gị ka a nwee gị ọkụ ozugbo mma nwa gị si n'ọnụ mpa mma gị ebe a nye m my money ọsọ ọsị m biko nye m my money ana m ala gị nwa mkpọ mbe jine gị 5,000 ịkọ abụọ gị nwoke ekwela gị wepụta gụọ ya ozugbo iburu ogo m etinye n'ala onye mgbu nsogbu adọrọ ndị ala ka ego dị ọkụ n'ọkụ aka ọ na-asụ ụsụ ma agbanyụ gị elu afta ka ị mechara para misichaa misti legodo ego a na-esi ala confirm o zuru ezu ana m ejebu chọọchị bifo adakwa m ngagoro chọọchị fada gbuo oge nere ya chọọchị gbasaa ejoro ese obodo tara anụ na-abụ menwere ife na-akụzi na-aza ndị maara akwụkwọ ife omi nke afọ nke mbụ dị na nwoke ife ego a mmeji eje gbaa Chelsea lose, Man U lose, Liverpool lose, Man City lose 5,000 to win 550 million ịgba ya dọrọ ọtaka udo ekeresara nwanne gị nwaanyị afọ mgbe ọ bata ọcha ọ dị m n'anya mana ọ nwere data ka mụ na ya lụọ o keresara m mpa mmaghị